ihe ndekwe na ọjị ga-atara m anyị ga-adị nke echi ada agwụ agwụ ise ihe anyị na-ekwu okwu bụ ogologo ndụ na ahụ isi ike na ihe eji adị ndụ bụ ego oyibo achị m chukwu na ọgbara bụ anyị nọ na ya ka enwekwe nke anyị marụ ya ọjọọ na ọnwe nke anyị ga-ama asịrị ngodo ododo ihe a na-ekwu okwu bụ ogologo ndụ na ihe ahụ isi ike ndị mmadụ na ego oyibo asị m na ọ ga-eruere anyị isi esi na isi anyị awa na aja ewere isi nke chụọ na isi akara ibe ya asị m ebe bere ugobere nkesi ibe ebere eji gosikwa ebe ọ ga-ebe ya ebe egbe n'ebe ibe ga-ebe ka ọ hafụ ibutere ha nsogbu asị m biko chukwu oke kere chukwu ya anya onye ọbụla tiere ka ị ga-eji wee tiere ya ihe o nweghị nke anyị ma ọ na-anụ unu bụ ọmama amacha asị m ndị eze nwaanyị du na mmiri biko lekwenụ ọjị nta na ọjị n'ụtụtụ taa na-efe taa n'abalị taa na-abọsị na anụ afịa na anụ mmadụ ga-abịa ụwa ike ya na-ekwu okwu bụ ka a ga-esi wee ka ọ gaziere onye ọbụla gaziere oke ka gaziere oke afọ asị m ọkpụ ụzọ na-ekwe nzu odumeji odumana anyị na-ekwe nzu arọbi na-agụ na-ekwe nzu ekpọrọ mgbọrọgwụ na-ekwe nzu egwudube na na-ekwe ọjị biko dododo anyị bụ nwata na anyị na-agha eghe na enweghị nke anyị ma ekwe ndị egwu ibe m juru n'ọwa asị m biko dododo ntụchekwa ha tie ha ihe n'aka ihe a na-ekwu okwu bụ ego oyibo dị ihe eji adị ndụ biko chukwu oke ka anyị gọrọ ebuka orie biko dododo nke na bụ mmanya ọkụ ihe anyị gọọ n'ụzọ ka anyị gọọ n'ọjị ihe anyị gọọ n'ọjị ka anyị na-agọ na mmanya anyị si ndị ike na-aghọ mmanya lekwa aghọrọ na mmanya ekwu na ọgụ bịa aghọrọ mmanya arọdịna gị bịa aghọrọ mmanya ekwudobe na bịa aghọrọ mmanya ana ọkụ na arụ bịa aghọrọ mmanya ụgbọ kebe ogweze bịa aghọrọ mmanya erisi ndị ikwure nne m ugwu obenebe na-ekwe mmanya bịa aghọrọ eke agba ogweze na-ekwe mmanya bịa aghọrọ ọkpụzọwa ụgbọ ọgụ na-ekwe mmanya bịa aghọrọ asị m ndị ododo unu onye amachi m agụ nwaanyị na-enye nwoke anụ asị m ndị na-ekwe mmanya bịa aghọrọ eze nwaanyị na-ekwe mmanya bịa aghọrọ oke ọgwụ dube na ibobo na-ekwe mmanya bịa aghọrọ biko ndị ododo unu anyị siri nke ọma bịa anyị na-atụ ya ka o mere anyị ọjọọ na anya zọ ọnụ nke ọjọọ esi na isi anyị awa na ede were nke chụọ na isi aka ya ibe anyị asị m anya onye ọbụla dobe ba a ga-ejikwa ka ere ihe onye chere anyị mma mma emere anyị chere anyị ndọndụ emere asị m chukwu oke chukwu anyị ihe anyị bụ nwata anyị eme dibia na ọ na-atọ ụtọ anyị na-eme dibia dobe anyị na-eme na egwu dobe nna m mere ọtọ mụwa mewekwa